onye m bịara ka m gwa okwu eke hit ọ ga-enwe vidio a na-eme eke hit Kedechukwu na Ọkịja ga-enwe vidio. Kedu ka mmadụ ga-esi na-ata afọ bịakwute gị ka ị nyere ya aka ka ọ bụrụ ka o kwụsị ya ike n'ala na ime ya ka ọ gaa to square one? Ọ dịrọ mma. Onye ma na ọ na-ebugharị agha ebugharị na-atụgharị ka e nwee testimony na be nne ya, ọ kọwachara gị ya ekwe ya strọ mekata akpọ oyi na-asị kpọọ m na mgbede, kpọọ m ụtụtụ echi, ọ dị go to hell, ihe onye ahụ ga-eme ya mee ha ya ese agba egbe na egbe adị abaghị ahụ. Okenye iti ka ịma nke enwe ha nke ọzọ. And onye ebere na-emere bụ Jik ihe niile bụ ndị na-efologu, they trusted you. Okay, ha nwa abịa na rịpọtụ oge na-asị efe ịkpọọ eke hit ka ịkpọ maka na-ebigo moto. I'm not envying anybody, mana ihe onye nwa nya belivuo n'ihe ahụ nwa mara ihe nwa nsiri ike ka ọ gabara ya bụ ya pụta na Facebook onye nyere mmadụ 4 days pepụ a na-etinye anyị a na-ekwu na ihe esiri ike ị na-etipịa ndị mmadụ na-aka mmụọ. Ọmụba na-enyere ndị ụka, ọmụba onye ahụ a na-ekwu okwusi ike dibịa na na-enyere ndị ụka. Inweta vidio gbaa mbọ mee ka o ruo eke hit ntị. Ụmụazị bịara na be m kọwachaa ka gị na ha si wee jee wee nwee mwute wee sị na m arụ ha ọrụ. Ihe ahụ ị napụsịrị ha ego ya emeghe, m na-eji ego mere ha adị emego m eme. Andị ị ga-amụkwa afụkwa ka onye esi ya aga ka o nwere ego nnara ụlọ unu ga-ekpo plastik ihe apụ ahịa were saa ego ole ka ọ napụrụ nke onye abụ ego ole nke uru ego ole tụta ihe ọ bara onye nke a 410,000. Transport or everything, 850,000. Nke nyanwa 850,000. From the boy when your kids are senior or your gather place, they go by the transport, they go in everything. Okay, o nwere onye ọkịja si dị n'ọma eke. No, your kids are all. So, when I am around that, eke hit kwụsị ihe ị na-eme n'ihi na-ebutere ndị ọkịja aja afa. Ọ bụghị idegoro ugwu maka na a na-ere na nkwa ọkịja 300 naira, goro isi busu, goro akpati ozu a na-ere 500, tinye ya na nkịta, si onye ahụ buru tụkarị isi anụ ọkọchị ya, si onye ahụ buru o buruzie okwubekwube isi aga naba na-aja ka ịchọ ụrụ elu. Mana ịma na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na ịma anya aja ịtọrọ mmadụ aja tata eji ọfụ rizọt ya na ọ na ịma ha anya aja. Biko ni o ruo na mgbe ya eji ahọsị aka from ọka anyị mara ndị nwere mmanya ihe na mgbọrọgwụ eji eme ire. Ihe anyị bịara onwe ya ebe inyere aka ọ bụghị dị na-ana etita ndị mmadụ nke ha nwere nwe nke onye ma anya ya kwuo n'ọnya ka ọ ma anya o nwere ego nna ụmụ ebe unu si bịa ikuru bịa ihe niile nye unu nke ndị zuo ya. Ọ bụrụ na m mụrụ ọrụ a ọ ya ha arụ ọrụ, ọ bụrụ na anyị jiri be mmadụ si anya kụziere m ọrụ ihe nyere ụmụ agha arụ ọrụ. Mana ọ bụrụ na ọ nọrọ like this ọrụ a na-abịa mmụọ nọrọ n'ụwa a na-akụziri mee etu o si arụrụ m ka o si arụrụ ụlọ na ha na-ejebe dibịa agwọ ọgwụ nke m na-eyuzu nke bụ isi onwe nke m na-eyuzu. Unless I learn this work, but if I no learn am, as they born me na so this work go work for my hand. As they work for me, you go work for my hands the way you take work for me. Na highest way I give you. Ọ ya agazi unu. Onwe ihe dị ka ọ bụ ego, ga-abụ ihe unu ga-ama. Onwekwa ihe dị ka ọ bụ ego. Ego na-abata ụnụ aka na ụnụ a na-azụ ya azụ, a na-azụkwa ego azụ. Mana ihe nyere ụnụ ihe abụ na aka ajọ nwa na-eji ekpuchi ugwu akara aka ya efe ya. Otinye isi ọmụrụ. So onye ọzọ ọgbọgwụ ego pụtara kịta ifukwa ofu onye na Facebook ọ nweta pụta ya esi n'ihi na-ejekwa ijekwa ọ nakarakwa ya ibidokwa square one
ejewena beta anụ ọkụkụ na ahụzu ya a na-anapụ ya ego a ejiga na-akwado maka onwe ebe ya bụ ruo kịta ekeghị itinyekọta ụmụ fọmat ọ sịghị na ahịa arụghị agwụ na-agwụ ya eme ịkwụ ụgwọ agwụ frọm ịkwụ ụgwọ agwụ obuba agha echi ịkwụ ụgwọ chi frọm nkechi obuba agha ndị mmiri etu a ka anyị asị tụkọta fọmat ịgba ọsọ ọma gbasa ahụ mara onwe okwuchara